Babo, give on your nay, give on your may, on a bogey. Now, but I have one neck. I want Hana, Obiga Posia. TJ Galaburu, I want you to now bag up. Brulaburu. You get Bruria. All the day, Le Quago, Le Quaria. What have done on to one? Now, but that Christ. Where am I on your bibigo? You will want what done now. Hey, how will I gain? I got another. I got Hoga. I got the farm. Galalo. You want to be 100 and I talk a Chineka Polagok. Charia. You can walk a by Yabaka. Bob, give one bit. You got walk on more. Now, but I have Papa Biendo. Ndoko sare awo ge sa ya ezunoshi abali ge gazoshi ge sa ya akuliko mana eliko ka imi edo Chineke ga-akpọ gị ọkụ ogbabo oge ama Uzokpuru na okpoli ihe ebe tebe testi guzo wetu ma gbobio monye daburu ku ugbe bye I'm here. Okay, madam. Hello, dear. Good afternoon. Madam, Imo onye Mba, ukwa na onye. Okay, mmadụ onye nwu na this arena. Mba. Oh, okay. Well, I'm esimeshi sa. Esimeshi. Akwa ihe ka na-akpọ sex doll. Oh, sex doll. Sex Doll. Sex doll. What do you do? Hey, Asian China bubata ha now. And the way side effects. Oh my God, you got like here. Wow. Damn it! Damn it! Oh, I shall see about him. And when he had bago to get it. Damn it! I'm because I get it. Damn it! Yes. Dalu. Oh. Cha, ego le kanere kona. Select a kitchen, give any inside, I equal price. Choose a kitchen. Oh. Dalu. Chai. Ebe. Ke nwoke Biafra. Okay, ka iji ele ka akpala. Machi. Na ahụ gote m na-echeta mgbe mpam ka ukwere ndụ. Isi wa ọnwụrụ ote ka ọ nọ, lee egwu anya n'elu. Dịkpa ha ka ga-akpọ gị n'ekiti ụmụ nwaanyị gị nnọọ azụrụ gị na-eji arịga ebe nwere nwa obodo ha ka gị ijiri ịgbara n'oge ba akpa pụta ịgba asawo eke oge ga-akpa n'azụ gị guzoro etu onye ga-azụ gị ga na-akwa ịpụtara wee kwa iko dịka ewu a na-anọbịa n'ahụ onye lụọla onye nke ego ya niile nọ n'ụwa ga-agwụ ngọ ọ na-enye gị ka ị nwere ike adọ na ka ga-eshere m ahụ ka kpọrọ mkpọkịrị a na-anọdụ ya n'ahụ uwe a na-agụ fake astarịdịkwa n'ezigbo uwe a na-yi ige gị ka aka ya ayọọla madam ka second hand ke ma bra ya emechaa n'ochie enweghị ihe na ya na-ahụrị ọhụrụ
Anụ onwedo. No bagrote. Chineke kpọkwa gị ọkụ. Get out. Oh! Okwu na ụka. Na-ahụ ke m na-ahụ okwu na ụka m na-ahụ ya m na-ahụ trọbụl. Ke yiri onye okwu na ụka. Ke wụrụ nwaanyị ọ ga-agba akịrịka. Otu agada agafe nke ọ nọ. Dịkwa sharp. Hey! Ahụ na-ede ebube. Ke yiri sista ndị chọọchị. Ka ọ na ịgba ndị eze o hurule chai ebe niile dị oke ọ ga-egbula nwoke ọbụla nlọga nlekpe ndụ ya nọ na denja ka iburu zọkwa wee mkpe yiri onye ọla alụla gị ote gị tapịa ya rie ya once time ya alafue ahụ ga-atọkwa ụtọ ị ga-adịkwa mma ke nwoke na-eme nka anwụọla nụ m ke udu mmiri eburu ihe otele eji eke mmadụ isii ji eke otu onye otele ahụ ote lokal gọọmenti ịgba ndị eze ebe ndọcha ịkpọọla ihe nga akụ n'ụkpụrụ kpetụtawa onwe ọnụ n'anya kpọkpọkpọ ọyọyọ onye chọrọ inwe ọnwụ ike ebịa buru uke ka m na-etinye m n'azụ I no go buy this one ebe niile wụ ndụ brezigị ndị ọma ya ọdụ mmadụ yi uwe a na-akpa ihe ha nụ nwaanyị na pozishọn ọma chai ke bụrụ akịrịka n'ihu gbaa n'azụ ebe niile akịrịka Michael ọdọkọrọ loo nkịta nyere akpacha agwụ n'ọhịa kọchị ya gwụrụ agwụ ndị ọcha ahụ dị dotele na ke karị ka eji ayọn dotele otu edeme ya n'ime awụ otu o nwere mba onye akpa onye ọbụla obula ke ngwa o ji egbu onwe ọ dị m ka ọ ga-eji ka egbu iburu akpa na ganga nwoke ga-etụtọ nta bukalalo ahụ ga-okpọrọ nkụ ma awụ uru anọdụ ya uru nkịtị gị wụrụ nwaanyị ihe ịwụ ụka siri ka ụgụ ebe dị ọkpa ịkpọrọ nkụ famili ọbụla ebutere godo amachi ibere ka ụmụazị kpọọ kpụrụ ike otu kwajisi hụ a hapụrụ gị ụmụazị pụọ ọ dị ihe ga na-arụ virginity breaker ụmụ ruru ụmụazị ma ndị a mụrụ taa hapụ ha senọsesdol nọ na ya dị mgbe a na-elo gị isiela agwọ ikpujuo ha ka afọ ha Chineke kpọkwa gị ọkụ eguze dị mkpọma ha ka gị kpọọ gị dere gị n'ekiti ụmụ nwaanyị gị bịa nga nọ n'eze ka eri akpọgị sesdol ihe uwe dị abalị handrọba igbo ụdị gị sef ị ga-esi abalị ote tọn igbo ote ka sị onye nwe igbo si asa agbuo ya ịwụ handrọba tinye gị egbe etu ekpuchie gị anya ụmụ nwaanyị na-ekpuzoro gị na ha iri arịrị ala ote m si ahụ gị ewu dọla arịrị ala madam ji ihe a mesara ka asarị ndị dibịa ị ga-eresi ya ha ji jiri agbara aga n'ime ebiri unu jikwakwa onwe ọnụ ihe ọma ụnụ na denja nọ na dịka ndị Fulani health center isi aka nwa akanwụ anyị ajadu
wee ribi ka o kere n'ukwu ka ọnwụ. Madam. Madam o. Isawa ego ole, kuku ego ole ka na-ere? Nwekwara baro a na-eji ebu ha ma azọ. Baro nọ. Imo nwanne m, Imo nwanne m.